Onye nwe anyị nọnyere unu. Onye nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Ọ bụrụ anyị ihe ọṅụ ịgbakọta n'ihu gị n'ụbọchị taa bụ Sọnde nke atọ n'ime Advent. Anyị na-arịọ ka ị bịa n'etiti anyị n'ike nke mmụọ nsọ gị, nyere anyị aka ife gị ofufe dị ka o si kwesị n'ime mmụọ na n'eziokwu. Kwee ka anyị nata amara gị, ibuku gị abụọ ma nye anyị ntị ọnụkọ anyị n'olu gị n'okwu gị. Nyekwa anyị ọnụ sara mbara ife gị ofufe. Gọzie ụmụ gị ndị a nọ n'ebe a ugbu a, gọzikwa ndị nke ka nọ n'ụzọ na-abịa, ọ bụ ndị nke nọ n'ụzọ na-ala obodo anyị bụ Naịjirịa. Ka ebe ọbụla ụmụ gị nọ, ka mmụọ nsọ gị nọnyere ha, ka ndụ anyị niile wee wetara gị otuto na nsọpụrụ n'ụbọchị taa. Ndị ga-esoro anyị n'ikuku, gọzie ha, wee ka ha nweta amara ibulikwa aha nsọ gị elu dịka anyị si eme ebe a. N'ime ihe niile ka otuto na nsọpụrụ dịrị aha nsọ gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Abụ anyị ga-eji malite ofufe ndụ a bụ abụ nọmba 58, I believe 58 abụ. Light the third Advent candle. The third Advent candle. Today we light
the candle of joy. You will go out in joy and be led forth in peace. Mountains and hills will burst into song before you, and all the trees of the fields will clap their hands. Gracious God, you came to us in human flesh. You abide with us in the Holy Spirit. Fill us with your joy and help us to shine as a light in the world through Jesus Christ, who makes our joy complete. And we say, Amen. Anyị ga na-aga n'iru n'ụtụtụ a n'ime ofufe nrọ anyị site n'ile anya n'ime akwụkwọ liturgy church nke Nigeria. Please lift up the white liturgy book. As usual, the English is on the right-hand side and the Igbo is on the left-hand side. We are beginning from page number 4A. Please look at where it says Mobuna Advent or left. Gọzie Jehova bụ onye na-agbaghara mmehie niile anyị, mmadụ niile. Obi ebere Chineke dị mgbe ebighị ebi. Biko lee anya na page 5 maọbụ mpịaje nke 5. Collect maka ịdị ọcha nke obi ka mmadụ niile sị Chineke nke pụrụ n'ihe niile, gị onye obi niile ghere oghe n'iru gị, onye maara ọchịchọ niile, onye a na-adịghị ezo ihe nzọzọ. Sachaa echiche nke obi anyị site n'ikunye ume nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee bulie ha nsọ gị ka o si kwesị, site na Kraịst bụ onye nwe anyị. Amen. Otuto dịrị Chineke n'elu mmadụ niile, otuto dịrị Chineke n'ebe kachasị elu, udo dịkwara ndị ya n'ụwa. Onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke nke bụ na nke pụrụ ime ihe niile, anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-eto gị n'ihi ebube gị, onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, ị na-ekpupụ mmehie nke ụwa, meere anyị ebere, ị na-anọdụ n'aka nri nke nna, nara ekpere anyị, n'ihi na naanị gị bụ onye nsọ ahụ, naanị gị bụ onye kachasị elu, Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ n'otuto nke Chineke bụ nna. Amen. Biko lee anya na page 8 maọbụ mpịaji nke 8. Nchịkọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Israel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Anya na page 10 maọbụ mpịaji nke 10. Chineke hụrụ ụwa n'anya rie nne na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitere anyị ọnụ anyị n'eluigwe ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were n'nwayọọ gbuo ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị
Chineke nke pụrụ ime ihe niile, nna anyị nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị n'ime echiche n'okwu na omume, site na nleda anya anyị na adịghị ike nke anụ arụ anyị, site na njọ anyị kpachapụrụ anya mee. Anyị ejezighị ije ka o si kwesị dịka ọchịchọ nke Kraịst. Anyị kpọkụrụ aha nke Kraịst, ma anyị esighị n'ihe ọjọọ wezuga onwe anyị. Ọ na-ewute anyị n'ezie, anyị ewurobe anyị niile echegharịa na mmehie niile anyị n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara ihe niile nke gara aga, kwekwa aka anyị na-efe gị ofufe n'ime ndụ ọhụụ ka otuto wee dịrị gị. Amen. Ọbara na-eme mma, ọbara nke Jizọs, ọbara Jizọs onye ọma, abụ ya na-eme mma, aleluya. Ọbara na-eme, ọbara ya, ọbara na-agwọ ọrịa, ọbara Jizọs onye ọma meghe, abụ ya na-eme mma. Ọbara na-agwọ ọrịa, ọbara na-asa njọ, ọbara Jizọs onye ọma mee, ọ bụ ya na-emere m mma, aleluya. Ọbara Jizọs, ọbara Jizọs onye ọma mee, ọ bụ ya na-eme mma. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere, gbaghara unu ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka onye unu ike, gbakwa unu ume n'ezi ọlụ niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Sọnde nke atọ n'ime Advent, the third Sunday in Advent. Collect nke dịrị ụbọchị taa, ọ dị n'ime mpempe akwụkwọ ebiri. Onye nwe anyị Jizọs Kraịst, onye zigara onye ozi gị n'ọbịbịa mbụ gị ka o mezie ụzọ gị n'iru gị, wee ka ndị na-ejere gị ozi na ndị na-achị ezinụlọ n'ihe omimi gị wee si otu a mezie, dozikwa ụzọ gị site n'ime ka obi ndị na-anụghị okwu chigharịa, nwee amamihe nke ndị ezi omume, ka ọ ga-abụ n'ọbịbịa gị nke abụọ ikpe ụwa ikpe, ka e wee hụ anyị ndị a maara nke ọma n'iru gị, onye soro Nna na Mmụọ Nsọ dị ndụ na-abụkwa eze, otu Chineke mgbe niile ruo ụwa ebighị ebi. Amen. Biko ka anyị nụrụ ihe mmụta nke mbụ. Ihe ọgụ nke mbụ n'ụtụtụ ga-esi na Zefanaya isi nke atọ na amaokwu nke 10 ruo na nke 9. First reading is taken from Zephaniah chapter 3, begin to read at verse 14. Tie mkpu ọṅụ gị ada Zion, tie mkpu gị Israel, ṅụrịa. Uru obi niile ṅụrịa ọṅụ agha gị ada Jerusalem. Jehova ewezugawo ikpe gị niile, ọ chụghachiwo onye iro gị. Eze Israel bụ Jehova n'etiti gị. Ị gaghị atụ egwu ihe ọjọọ ọzọ. N'ụbọchị ahụ ka a ga-asị Jerusalem, atụla egwu. Gị Zion,
ekwela ka aka gị abụọ kụda. Jehova bụ Chineke gị n'etiti gị. Ọ bụ dike nke na-asọpụta. Ọ ga-eji ọṅụ nwee obi ụtọ n'arụ gị. Ọ ga-edere duu n'ịhụnanya ya. Ọ ga-eji iti mkpu ọṅụ tụgharịa egwu ọṅụ n'arụ gị. Ndị ọ na-ewute n'ihi mgbe akara aka ka m ga-eme ka ha zụkọta, bụ ndị sitere na gị, bụ obodo nke igwe eburu ya bụ ịta ụta. Lee, m ga na-emeso ndị ahụ niile bụ ndị na-eweda gị n'ala. Na mgbe ahụ, m ga-azọpụtakwa nwaanyị ahụ nke na-eje nsụkwarachi. Ọ bụkwa nwaanyị ahụ a chụpụrụ achụpụ ka m ga-achịkọta. M ga-emekwa ka ha ghọọ otuto, ghọọkwa aha, bụ ndị ihere ha dị n'ụwa nke a niile. Na mgbe ahụ ka m ga-eme ka unu bata. Ọ bụkwa na mgbe ahụ ka m ga-achịkọta unu, n'ihi na m ga-eme ka unu ghọọ aha, ghọọkwa otuto n'etiti ndị niile dị iche iche nke ụwa. Mgbe m ga-eme ka unu adọtara n'agha lata n'aha, ka Jehova sịrị. Ka bụ okwu Onyenwe anyị. Abụ ọma nke dịrị ụbọchị taa, abụ ọma 95, ọ nọ na page 4 of our program.
Our second reading is taken from the letter of Paul to the Philippians, chapter 4, beginning at verse 4. Rejoice in the Lord always. Again, I will say, rejoice. Let your gentleness be known to everyone. The Lord is near. Do not worry about anything, but in everything, by prayer and supplication, with thanksgiving, let your requests be known to God. And the peace of God, which surpasses all understanding, will guard your hearts and your minds in Christ Jesus. The word of the Lord. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ịnụ ozi ọma na okwu Chukwu site n'ịbụ abụ 60, hymn number 60. The Holy Gospel of our Lord Jesus Christ, according to Luke. Glory to you, Lord. The Gospel of Luke, chapter 3, beginning at verse 7. John said to the crowds that came out to be baptized by him, "You brood of vipers, who warned you to flee from the wrath of to come? Bear fruits worthy of repentance.
Do not begin to say to yourself, we have Abraham as our ancestor. For I tell you, God is able from these stones to raise up children to Abraham. Even now the axe is lying at the root of the trees. Every tree, therefore, that does not bear good fruit is cut down and thrown into the fire. And the crowds asked him, what then should we do? In reply he said to them, whoever has 2 coats must share with anyone who has none, and whoever has food must do likewise. Even tax collectors came to be baptized, and they asked him, Teacher, what should we do? He said to them, collect no more than the amount prescribed for you. Soldiers also asked him, and we, what should we do? He said to them, do not extort money from anyone by threats or false accusation, and be satisfied with your wages. As the people were filled with expectation, and all were questioning in their hearts concerning John, whether he might be the Messiah, John answered all of them, saying, I baptize you with water, but one who is more powerful than I is coming. I am not worthy to untie the thong of his sandals. He will baptize you with the Holy Spirit and fire. His winnowing fork is in his hand, to clear his threshing floor, and to gather the wheat into his granary. But the chaff will burn with unquenchable fire. So with many other exhortations, he proclaimed the good news to the people, the gospel of the Lord. Shall see him as he returns to take his own. Amen? Amen. Let's sit, please. I welcome all of you in the name of the Lord. And I'm glad to stand here and introduce to you the one who is going to preach to us today. And I want to tell you why I do that. You know, when I was growing up, there was a tradition that, or a trend, let me put it that way, that said that the children of priests are usually wayward. Omondi okochukwu anaghị abụrụ, like Omo Eli and Hophni and Phinehas. And that really bothered me when I was younger than this. And when I felt and I knew that God was calling me to the ministry, I vowed that that my own children will be different from Hophni and Phinehas. And by the grace of God, not by my own strength, my children are not like that. And therefore, when I see priests' children who
vow not to be like Hophni and Phinehas. I rejoice about them. And I encourage them the best way I can. That's why Sister Joy Ojiribe will not stop being the treasurer until I leave this church. And that's why I am calling Lieutenant Colonel Kene Motaya to be our preacher today. I want to encourage him. He has served meritoriously in the Army of the United States of America, risen to the rank of Lieutenant Colonel. And I believe he wants to dedicate the rest of his life to the service of God, and I want to encourage him. Some time ago, he read a lesson, and I saw the spark. He is one of many children of a priest who I never knew, but who is late now. And wherever those children are, whether they are in the diocese of Newi or the diocese of Onitsha, or wherever they are shining. They are knights of the church, and they are doing well. And I want to thank God for that. Brother Motaya, I encourage you to be like your father. Talk to us today. Amen. Amen. Hallelujah. Amen. Fill my cup, Lord. I lift it up, Lord. Come and quench this thirsting of my soul. Bread of heaven, feed me till I want no more. Fill my cup, fill it up, and make me whole. Be ever gracious to me, O our life-changing King. Let a ray of your light penetrate the darkness of my understanding. Give me confidence in the power of your gospel. Grant me clarity in understanding and proclaiming the truths of your word. Edify your church through this work. In the most precious name of our Lord Jesus Christ, we have prayed. Amen. And the church say, Amen. First, I want to thank God for making it possible for us to see the light of the living in the land of the living. We say, may all glory, adoration, power, and dominion be ascribed only unto his name in Jesus' name. Amen. I would like to thank our priest, Venerable Son, the shepherd of the house, and the wife. I want to thank the Venerable for all he does, both noticed and unnoticed, in the lives of the members of this church. Thank you, sir. I also want to thank the Parochial Church Council and the elders of this church, and everybody working tirelessly in this vineyard. I also want to thank each and every one of you here and people watching virtually. May God bless us in Jesus' name. Amen. There is this special people I also want to thank. But I cannot do so. I know the priest already introduced me, but I want to introduce myself in my own way. Amen? Amen. So I can't thank them before I introduce myself. I am Kene Bishop Motaya, the last biological child of a renowned Anglican preacher and his wife, who took the gospel of our Lord Jesus Christ to many cities, towns, and villages in the present-day Rivers, Abia, Imo, and Anambra State for 55 years. I said biological child because they raised 36 foster children along the way. We are still family with majority of them, their children and grandchildren. I don't just claim the ones in Nigerian politics. Just kidding. We are still family, Nigerian politics or not. Amen? Amen. A Sunday school teacher
was teaching 5 and 6-year-olds about how God created everything. How God created Adam and saw that he was lonely. So he made him to sleep and took a rib from his side when he was asleep to create Eve. Little John was deep in thought. After Sunday school, he went home and went to bed. When he woke up in the morning, he had little discomfort on his side. His mother saw that he was lying down as if he was sick. So the mother asked, "John, what's wrong?" Little John said, "I'm having pain on my side. I think I'm getting a wife." Amen. Amen. I do not have pain on either side of me because God works in the miraculous ways his wonders to perform. However, I don't think you. Papa Chioma, Chukwu Nwobi, Chinemelo na Chineze. I want to thank them for always praying and supporting me. I also want to thank them for still allowing me a space in the house to sleep. Amen? Amen. Amen. May God continue to bless and keep you all in all good things. Amen. My prayer and hope is to run this race we call life. To run this race we call life. That whenever the end is, whatever time God says the end is, to have knock dimittis after a testimony of a good work. I hope and pray that's the prayer of majority of us here in Jesus' name. Amen. The Bible reading for today, according to our church lectionary, came from Zephaniah chapter 3, verses 14 to 20, Philippians 4, 4 to 7, and the Gospel according to St. Luke 3, 7 to 18. Zephaniah, in his message of judgment, restoration, and joy, shifted from the ferocious judgment of God upon his people and their corruption in Jerusalem to the divine promise of restoration, love, and joyous celebration. Verse 17 revealed the depth of God's love for his people. Luke 3, 7 to 18 reveals the critical role of John the Baptist in preparing way for Jesus' ministry. Apostle Paul, in his closing letter to the Philippians, Paul turns his focus to what the mindset of Christians should be. Take delight and satisfaction in walking with the Lord. The hope is that when people see the followers of Jesus, that the character, behaviors, and attitude of the Christians will cause the unbelievers to desire the Lord for themselves. Paul explained that the Christian work is not to be done in secret. Godly virtues should be manifest and evident in Christians' lives. A remarkable oxymoron is seen in verse 5. Moderation or gentle kindness is a characteristic that is overly subdued in its nature. But for the Christians, it should stand out like a spotlight in this dark world. I gave you all this background to lay the foundation of what I come before you today to discuss. Amen? Amen. The power of gratitude. The power of gratitude. In this season of Advent, a season of anticipation of manifestation of God's love for the world and solution for humanity, I brought something with me today for show and tell. I think show and tell might be an old-fashioned thing,
So if you have never done it before, let me explain how it works. A person brings something meaningful to them to show to other people and tells them why the thing is meaningful. So today, I brought with me a bucket. A bucket. Please disregard the size of my bucket. Just envision a bucket that you know or you have ever used. I'm going to read a list of the things that people have used buckets for. And I do like you to play with me by raising your hand in acknowledgement if you have ever used bucket in this way. To put water in so that you can clean something like a car or a floor. Amen. To use to pack cleaning supplies for storage. To use as a planter for flowers. To pull water up out of a well. You may now bring down your hands. Thank you for playing. The last use is what I want to talk about today. I don't know the part of the world you grew up in. If you fetch water from the stream, drew from well, have tanks in your compound where water tankers supply your water, or have water corporation tap water. For the younger generation born in this country, you may not understand all I said, but let me explain. For thousands of years before we have indoor plumbing, people used what is called town water. People used to get their water from a town well or a well in their own yard. The way it worked is that people would dig a hole deep into the ground until they found water. And then to get the water out, they would use a bucket attached to a rope and drop the bucket down in the hole and let it fill with water. Using the rope, they will lift the bucket full of water up. And when the bucket is lifted up, people will be happy because they have water to drink, water to clean, and water to cook, and whatever need they have for clean water. Psalm 30, verses 1 and 2. Psalm 30, verses 1 and 2. It reads, I will extol you, O Lord, for you have drawn me up, and did not let my foes rejoice over me. O Lord my God, I cried to you for help, and you have healed me. In the Hebrew language, the language in which the Hebrew scriptures, the part of the Bible we call the Old Testament, is written, there is a special word for lifting a bucket of water up from a well. And that word is pronounced room. Room. R-U-U-M. For the military, Romeo, uniform, Mike. Room. It is a word that's used twice in the verse of the scripture we just read. I will extol you, O Lord, for you have drawn me up. In other words, I will room you, Lord, for you have roomed me. I will lift you up, Lord, for you have lifted me up. In this season of Advent, a season of anticipation, of manifestation of God's love for the world and solution for humanity, a season of restoration, love, and joyous celebration, a season that reminds us how God loved us so much that he gave us the greatest gift of all, his Son, whose love lifts us up from the hole of darkness. In our hopelessness, when the light at the end of the tunnel seems like it's getting further and further away, when the cloud of hopelessness seemed like it's hovering over our home, towns, and villages, he roomed us. When every human reasoning
has concluded that it is and will be impossible for you to raise those kids successfully, he roomed you. When the doctor's report said that you have few more days to live, he roomed you. When the wicked uncle or auntie told you that you will not amount to anything when your parents passed away, or even when your parents are still alive, he roomed you. When that teacher that's supposed to be teaching you how to be successful looked at you and said that you will not amount to anything, he roomed you. Whatever it is, your board exams, credential exams, workplace challenges, immigration challenges, even driving on DMV road. He who did not spare his only begotten son for our sake roomed us. Because of the love he has for us. What a loving God we serve. What a loving God we serve. Ịdị ebube, ịdị omimi, ịdịkwa ịtụnanya, ị karịrị echiche mmadụ, ọ dịghị onye dị ka gị, Chimo. Of his love, he lifted us up and filled our bucket and placed our feet on solid ground. Not because we are smart, not because we are worthy. The question is, how are we going to reciprocate that wonderful love of God? We know we cannot pay him back, but one thing we can do is to show gratitude through our work in the life of our fellow human beings, which is an act of worshiping God and expressing gratitude. John chapter 3 tells us about God's gift of his Son, Jesus Christ, to the world. The world that is most undeserving of this gift of God, an act of divine compassion, and indeed a demonstration of love of God, to bring light into the dark world. Whatever that darkness looked or sound to you in your dismay, the basis of God's love, the basis of his gift is love. To shine light and remove darkness and bring restoration, love, and joy. My question again is, what is your reciprocation to this gift of God? Christmas, as we know, is the season of joy, the season of peace. Everything around us expresses joy, which is shown in the hymns, the songs, carols, and the concerts, even the one we had last week. Amen? Amen. We have demonstrated this by praising God and expressing our goodwill to some people around us. And I know all of us, individually or collectively, have either given gifts or are planning to give gifts to goodwill people around us, of whom we found worthy, which is very good. However,
What I'm asking you today is not just to give to people we found worthy only, also to look for someone in gratitude of what God has done for us, the gift of his son when we are undeserving to receive. For pulling you out from the hole and filling your bucket with water of good health, water of healing, water of love, water of sound mind, water of financial stability, and whatever that good water is for you. And whatever that hole may be, sickness, known and unknown plans of the enemy, when you know that we are undeserving of this gift of love from God. In gratitude, my brothers and sisters, do something good for people anywhere you find yourself. At your home, workplace, church, Costco, street, name it. Amen. Even for that wicked uncle's auntie, our auntie's child. Even for that child, that the dad or the mom thought that you are not going to amount to anything. Do it, not because they are deserving. Rather, do it in gratitude of what God has done for us, even when we are undeserving. The good thing I'm talking about is not just material things only. It may be as small as having a smile on your face and asking your neighbor, how are you doing? Like a bucket drawn up from the well, the love of God lifts our undeserving selves up and places our feet on a solid ground. My brothers and sisters, just like the gift of God lifts you up, let us, in love of God and gratitude for what God has done, lift people around us up. Therefore, let us lift up our voices to give thanks to God with works in return for what God has done. And in gratitude for our life-changing King, who is changing our story every day. Whatever chapter of life you are in, whatever page of your life you are still reading, my brothers and sisters, please understand our life-changing King is still at work. So let us, starting from this season, go to work in changing somebody's life with little or much God has given us to do good. For we know that our good work glorifies our Father who is in heaven. So next time you lift up a bucket, disregard my size. So next time you lift up a bucket to use for anything, think of the ways God lifts you up and give thanks. And as a child of God full of gratitude, think of how you will lift someone up. The power of gratitude. And God will continue to make way for you where there seems to be no way. And continue to keep you all in all good things in Jesus' name. Ima machoko onu apụghị ịkọ ya, ịhụnanya ya karịrị na nghọta, udo nke ọ na-enye ụwa abụghị inye ya, o kwesịrị otuto, hallelujah. Hallelujah. Amen. How is that? Please, let's stand and give God the glory. Iju really gwejoa
ọ dịghị onye dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye aka gị na ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye asị m ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị o ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka Jehova bụ onye ọma Chineke bụ onye ọma aka na-egbo onye ọma onye ọma onye ọma bụ Chineke bụ onye ọma Jehova bụ onye ọma onye ọma onye ọma bụ Chineke bụ onye ọma aka na-agbaji igwe bụ onye ọma onye ọma onye ọma onye na-eme mkpa bụ onye ọma onye ọma o kwere mkpa mee mkpa bụ onye ọma onye ọma onye ọma bụ Chineke bụ onye ọma eze na-eze bụ onye ọma onye ọma Chineke nna bụ onye ọma onye ọma eze nke ndị eze bụ onye ọma aka gị ọbara ya zuru oke otu a ọbara ya zuru oke ọbara ya zuru oke otu a ọbara Jizọs ọbara ya ọbara Jizọs ọbara ya zuru otu a ọbara Jizọs ọbara ya zuru oke ọbara ya zuru oke ọbara ya zuru oke otu a ọbara ya zuru oke hallelujah. Father, we give you the glory. We praise your name, O God, for this treasure is hidden in earthen vessels. To you be the glory, to you be the honor, majesty, dominion, excellence, and power. You alone are worthy, Lord, and we bow before you. Bow in praise, we bow in adoration, we bow in reverence. Thank you, Father, for all that you have done for us and you keep doing for us, especially in Jesus Christ, for the redemption of our souls, for the forgiveness of our sins, for the healing of our bodies, for by his stripes we have been healed. Father, receive glory for your word to us today. As we go forth from this place, make us bearers of good news. Make us helpers of those who have no help. Make us light at the end of the tunnel for those who have no light at the end of their own tunnels. Jehovah, as you have lifted us and filled our buckets with water of life, with water of forgiveness and grace, with waters of blessing of all sorts, grant us grace to go forth and lift others up and be the power of God in the life of others. Thank you, Father. Be thou glorified. In Jesus' name we pray. Amen.
let us turn to page 12 of our liturgy book. And repeat the words of the Nicene Creed. In English this time, praise God. And let everyone say, We believe in one God, the Father Almighty, maker of heaven and earth, of all that is seen and unseen. We believe in one Lord Jesus Christ, the only Son of God, eternally begotten of the Father, God from God, light from light, true God from true God, begotten and unmade, of one being with the Father, through him all things were made, for us men and for our salvation. He came down from heaven, by the power of the Holy Spirit. He became man of the Virgin Mary, and was made man. For our sake he was crucified and baptized. He suffered death and was buried, and the third day he rose again, and by the resurrection. He ascended into heaven, and is seated at the right hand of the Father. He will come again in glory to judge the living and the dead, and his kingdom will have no end. We believe in the Holy Spirit, the Lord and true God, who proceeds from the Father and Son, with the Father and Son in worship and glorified. He has spoken through the prophets. We believe in one Holy Catholic Church. We have believed in baptism for the forgiveness of sins. We look for the resurrection of the dead and life of the world to come. Amen. Lord, in your mercy, hear our prayer. Please may we kneel down to pray. Prayers of the people. In our prayers, we pray for the universal church, the nations, and all who govern them, the welfare of the world, the concerns of our community of faith, including those who are in need and those who are suffering, and for the departed. We are reminded in prayer that we are part of a larger fellowship, the church, the body of Christ. In anticipation of your coming, O Lord, remind us that you are always with us, that like Joseph, we might always be eager to fulfill your will and be eager to pray. Fill our hearts with the joy that comes from knowing your love. May we rejoice in good news of salvation and share that joy with others during this season of Advent. Almighty and everlasting God, from whom cometh every good and perfect gift, send down upon Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Mary Ann, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the other bishops and clergy, especially Clinton, our priest in charge, and upon the congregation committed to their charge, the healing spirit of your grace, and that they may be truly pleased. Pour upon them the continual dew of your blessing. Lord, in your mercy, behold and bless your church, All Saints Igbo Anglican Church. Bless especially our priest in charge, Venerable Clinton Esanu, our guest preacher, our wardens, our council, the different ministries, and all the people who serve during the worship service of this church. Be present in ordering the life of this and every congregation. Lord, in your mercy, for all the nations and their leaders. O Lord, our governor, whose glory is in all the world, you stand as an ensign to humankind. Before you, rulers will shut their mouths, and nations bow in worship. We commend this nation, our home country of Nigeria, and all other nations of the world, to thy merciful care, that being guided by providence, we may dwell secure in thy peace. Grant to Joseph Biden, the President of the United States, Bola Tinubu, the President of Nigeria, and other world leaders, and all in authority, wisdom and strength to know and to do your will. Fill them with the love of truth and righteousness,
and make them ever mindful of their calling to serve this people in your fear. We pray for your peace and justice in every nation and throughout this world. Be present to all whose lives are ravaged by war and strife, especially in places such as Israel, Palestine, Ukraine, Syria, Haiti, and other troubled parts of the world. Let the peace of Christ rule in our hearts. Since members of one body, we are called to peace. Lord, in your mercy, hear our prayers for those who celebrate their birthdays and anniversaries this week. O Emmanuel, or God with us, expected one and Savior, we give thanks for all the blessings of this life for all those who celebrate their birthdays this week, especially Dame Violet Ohalate, Noble Maroako, Ugochi Onwebu, Norma Anambaribe, Ijoma Njoku, Ngozi Ahagotu, Lady Charity Wokori, Hyacinth Ahagotu, Ginikama Onyeka, and all those who celebrate their marriage anniversaries this week, such as Lemachi and Christiana Akano, and for the other blessings we may know silently or aloud. Make each of us ready to receive you in our hearts, to serve you in all whom we meet, and to greet you in the fullness of glory in the day of your appearing. Lord, in your mercy, hear our prayers for those who are sick. In your kingdom, O Lord, wolves lie down with lambs and children play with serpents without fear. We therefore pray for the sick, the suffering, and those in distress of any kind, especially Georgina Wadigo, Charles Wadigo, Adeline Anamalechi, Chidima Gwim, Georgina Wagu, Jesse Wosu, Christopher Wachuku, Donald Wosu, Kingsley Obenibe, Christiana Chukwunyere, Kate Oliibo, Joyce Ukwani, Magnus Chimezian, Ezinne Cecilia Gwyn, Christian Wankwo, Comfort Ewajire, Chinyere Anyanwu, Chidima Wosu Schaefer, Rebecca Owobiko, Chinoyere Mejike, Angelina Okere, BBM Ezejiafor, Leo Anendu, Chama Abizem, Lionel Walton, and Georgina Gwim, Chama Okeke, and Alfred Emodi. That you would heal all of their sickness and injuries, comfort all grief, and settle all wrongs. Lord, in your mercy. O Lord, the radiance of the light eternal, and Son of righteousness, shine your light on those who have died, remembering especially Chimawagu, Nicholas Uloma, and bring comfort to all who mourn. Come and enlighten all who sit in darkness and the shadow of the death. Lord, in your mercy, we pray especially for those who travel. O God, our Heavenly Father, whose glory fills the whole creation and whose presence we find wherever we go. Preserve those who have traveled or will travel during this period. Surround them with your loving care, protect them from every danger, and bring them in safety to their journey's end. Lord, in your mercy. Almighty God, as our faces are different, so are our individual and family needs. The Lord's supply of our needs is often dependent upon our asking. There are many needs not met in our lives or mine for the simple reason that we do not pray. No matter how challenging they are, it is only as we ask that we receive. And time again, we do not receive for the simple reason that we do not ask. Let us bring our needs to the throne of grace, where the Lord will delight to hear and answer our prayers. The Lord encourages us to pray for our daily needs. He is anxious that we should prove his sufficiency and gain his help in every situation of need. Our God is a liberal, bountiful God, as he guarantees to meet our needs and not our wants. He always gives more than we need and always gives what is best for us. Let us therefore come humbly before him with our needs and to trust him to meet our needs. Lord, in your mercy, Almighty God, you have promised to hear the petitions of those who ask in your Son's name. We pray mercifully to incline your ear to us, who have now made our prayers and supplications known unto you, and grant that those things which we have faithfully asked for according to your will may effectually be obtained.
to the relief of our necessity, and to the setting forth of your glory, through Jesus Christ our Lord. Amen. Let us continue in prayer for one more moment as we remember some of our brethren who are writhing in pain at the loss of their loved ones. We pray for our sister Chidimma Nwosu Shefa, who lost her brother during the week. And pray that God will comfort that entire family as they mourn the loss of their son. We also pray for our brother Vincent Onyeka, who lost his sister Adaeze, asking that the Lord will comfort him and all the members of their family as they mourn the loss of Adaeze. We pray for all others who are in pain in one way or the other, those who are dealing with one crisis of one form or another in their lives, that God in His mercy will visit them with healing in His wings, with help in His hands, so that sooner than later, their crises, their challenges, and the issues they confront will be resolved to the glory and praise of His name. Lord, in your mercy, Chineke, gị onye nyewere anyị amara ugbu a ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere sị na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkuo gị na ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst, na ịhụnanya nke Chineke, na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị ugbu a na mgbe niile. Amen. Ngwa na anyị bilie nyerịta n'onwe anyị ekele udo. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m gị na. Bless you, my brother. Onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya. Ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya. Ịbụ onye ụwa ọma nwanne, ahụrụ m gị. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya. Ịbụ onye ụwa ọma nwanne, ahụrụ m gị. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya. Ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya. Ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Mana anyị nọdụ ala. Christmas ha abịala nso. Ka anyị gbaa ya n'ịhụnanya na udo. Ka Chineke gọzie ụmụ ya ndị na-eme njem n'ụzọ dị iche iche. Gọzikwa anyị onwe anyị bụ ndị ka nọ n'efe ya. Let me use this opportunity to thank our brother who gave us the message for today. The power of gratitude is what we must hold on to every day. Let us be a people of gratitude. There is nothing that discourages good work more than ingratitude. When you are not grateful for what you receive,
then those who give you the things you receive find it difficult to give more. And the Igbo proverb is right, that emeka onye akịrị ekele onye akịrị. Ya gwa ọzọ ya eti ya mgbam. Ya gwa ọzọ ya eti ya mgbam. Praise the Lord. I want to thank you for being present at this service, and I encourage you to continue. Remember that as many of us travel, the pews will become emptier and emptier. And those of us who are still around, please, I am begging you to make sure you come to church every time we ask you to come, because that way we will maintain our fellowship until those who traveled come back to rejoin us. Amen? Amen. I invite the senior warden for the announcements. Good morning, everyone. Good morning. Mamani. Yeah. Welcome, all of you. Those who are in person and those who are joining us virtually on YouTube. Do we have any visitors with us today? If you have any visitors, please stand up. Please stand up. Let's recognize you. If you're here for the first time or you haven't been here in a long time, don't be shy. Stand up. Let's hear you. Thank you. Please stand up. Please just share. Let's clap for them, please. Please just share with us, how you heard about us and how you came to join us and who you are. If you don't mind, please start, my sister. Hallelujah. I use the bathroom, so when Emma comes after Hallelujah. After his announcement, tell Emma to go on with the service. Okay. Praise God. Welcome. Thank you. Keep standing. Keep standing, please. Your sister, go ahead. Yeah, Mike, I know. Well. Hallelujah. Hallelujah. We can hear you. Okay. Praise the Lord. Hallelujah. Good morning, church. I'm really very happy to be here. Very, very happy to be here. My name is Chineye Ajachukwu. I came here to school. I came to school in Georgetown University. I've been here since July. Okay. And then just yesterday night, I was passing somewhere here. I was looking at the map, looking for something, and I saw All Saints Anglican Church, All Saints Igbo Anglican Church, and I'm like, wow, what's happening here? And I went online and I saw that the service was for 10:30, and I said I must be here. I'm really very happy to be here. Thank you so much. I'm still here till, I think, June. By June, I'll be done with my program and I'll be going back. So I'll be here more often. Wonderful, wonderful. That's wonderful. Keep standing, please. One more person. Hi, everybody. My name is Naye. I'm from Michigan. I came here to visit Ozzy and her parents. So it's a pleasure to be here as well. Thank you, guys. Wonderful, wonderful. Let's greet them in our customary way. Please keep standing. May you really be blessed. Please greet them and welcome them among us. Wonderful. You may sit down. Thank you so much. And of course, we are here every Sunday. And it's good to see that our web presence is working in the favor
to bring our people to us. That's why we are here, just for that very reason. That's why that sign is out there. That's why our website, that's why we're on YouTube, so that people can find us. And we're so happy to have you with us while you're around. And of course, all are always welcome. Just a few brief announcements. The women will have their end of year party this coming Saturday, which is December 21st, right here at 12 noon in the church parish hall. All women are invited to be present. Also, there's a slight change in the schedule for the services for this end of this year. You may have noticed a change in the program if you looked at the back of the program. So we are not going to have a Christmas Eve service because it's a bit much, Christmas Eve and then Christmas Day again. So we'll have Christmas service at a normal time of 10:30 on Christmas Day, and then we'll have the New Year's Eve watch night service at 10 p.m. when we'll be here until to midnight, and probably have some refreshments afterwards. So the Christmas Eve service is not going to happen, just Christmas Day and then New Year's Eve. So please adjust your calendars accordingly. And of course, invite your friends. Christmas, is that particular mass is very special. Even, for those who don't normally attend service, invite your friends. Let them be here with us for that very special service. Finally, a reminder that, of course, we are at the end of the year and we are preparing for next year. The pledge forms are available. If you want them in paper, you can ask the treasurer or the ushers. They'll give you a paper one. Of course, you can do it online through our realm. You already have a profile. They'll also post it online as well. So please begin now to make your pledges for 2025 so we can begin to plan our budget for next year. All praise be to God. Praise the Lord. Please, on behalf of the Altar Guild, we are asking that you make donation for Christmas poinsettias. That's Christmas flower. Those beautiful flowers we decorate with here. We have 2 weeks to get them, please. Even though we put here a minimum of $50, if you have anything, even if it's less than that, but I encourage you to make. That's one of the gifts the preacher, talked about today. Let's make this gift to beautify this place. They symbolize, unity and gift and joy. Please make effort to make that donation. You can contact the Altar Guild leader, Lady Charity Mokore, or you can give it on RIM or to the church treasurer and make a donation for Christmas flowers. Thank you. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ori nsọ n'aka ihe onyinye anyị site n'ịbụ abụ 84 hymn number 84.
Usoro Nri Nsọ, page number 24, page 24. Onye nwe anyị nọnyere unu, bulitenụ obi unu, ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele n'otuto mgbe niile na ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst, naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. I sitere n'aka ya kee ihe niile site na mbụ, mekwa anyị n'oyiyi nke gị. I sitere n'aka ya mee ka anyị pụọ n'ọrụ nke mmehie, ebe i mere ka a mụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọnwa n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu ka ọ nọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Anyị na-ekele gị n'ihi na ị na-agba anyị ume ịbụ ndị na-enwe ọṅụ na ndị na-enye ekele n'ihi ihe ọma ị mere anyị. Na ekele anyị ga-abụkwa site n'inyere ndị ọzọ aka. Ya mere, anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usuu niile nke eluigwe na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: Chineke, biko nọdụ ala. Nara otuto anyị, Nna nke eluigwe, site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya, na-edebekwa ihe niile o nyere n'iwu, kwee ka site n'ike nke mmụọ nsọ gị ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ a raara ya nye n'aka ndị iro ya, wee nye gị ekele, ọnyawa ya, wee nye ndị na-eso ụzọ ya sị: naranụ rikwa, nke a bụ arụ m nke a na-enye n'ihi unu. Na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ sị: unu niile ṅụọ n'ime nke a, nke a bụ ọbara m nke ọgbụgba ndụ ọhụụ, nke a na-enye n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa ihe omimi nke okwukwe: Kraịst anwụwo, Kraịst ebiliwo, Kraịst ga-abịakwa ọzọ. Nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrigoro n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu àjà ya ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụàjà anyị,
aja ekele na otuto anyị nke a mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omimi ndị a dị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke. Menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị, kụnye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị. Site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile guzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, Nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Lee anya na page 29 n'usoro oriri nsọ. N'etiti peji ahụ ka anyị na-eme emume ịnyawa achịcha. Anyị na-anyawa achịcha nke a iketa oke n'arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ ma anyị bụ otu ahụ, n'ihi na anyị niile na-eketa oke n'otu achịcha ahụ. Nwa atụrụ Chineke, ị na-ebubu mmehie nke ụwa mere anyị. Nwa atụrụ Chineke, ị na-ebufu mmehie nke ụwa mere anyị. Nwa atụrụ Chineke, gị onye na-ebufu mmehie nke ụwa nye anyị udo gị. Ekpere nke obi dị umeala mmadụ niile, anyị azọbanyeghị ụkwụ ịbịa na tebụl nke gị onye nwe anyị onye ebere, dịka anyị tụkwasịrị obi n'ezi omume onwe anyị, kama anyị tụkwasịrị obi ọtụtụ eberukwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ iri nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, kwee onye nwe anyị onye amara ka anyị si otu a rie arụ nke Jizọs Kraịst bụ ọkpara gị hụrụ n'anya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị mgbe niile. Amen. Werenụ okwukwe bịaruo nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ, ṅụkwanụ, na-echeta na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe ya na ikele ekele. Amen. Arụ nke onye nwe anyị Jizọs Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Mana nke si n'igwe,
Abụ 34, hymn number 34. Abụ 119, hymn number 119.
page 32 n'usoro nri nsọ n'ụkwala ya dịka onye nzọpụta anyị kụziri anyị etu a ka anyị na-ekpesi. Ekele mgbe risiri nri nsọ mmadụ niile, Chineke nke pụrụ ime ihe niile, anyị na-ekele gị n'ihi na ị were wa arụ na ọbara ka ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị. Site n'aka ya, anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ aja dị ndụ a chọrọ gị. Zipụ anyị n'ike nke mmụọ gị ịdị ndụ n'elu ọlụ ga-enye gị otuto na nsọpụrụ. Amen. Kelenụ Jehova n'ihi na ọ dị mma. Anyị ga-eji egwu ọṅụ mgbe ndị ọkwa ya na-edu anyị weta ekele anyị nke ụbọchị taa. Ọ bụrụ na anyị emesịa nke a, ndị na-ala, ndị na-agaghị eso anyị kpee chọọchị na Sọnde na-abịa abịa ga-apụta anyị ekpere ha ekpere before ha alawa. Praise the Lord. Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị. Ezi Chineke dị mma, imeela. Ezi imeela n'ụbọchị taa, n'ụbọchị taa. Nara ekele. Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị taa. Ezi Chineke dị mma. Imeela n'ụbọchị taa. Onye mkpọrọ okwu ya zaa. Imeela n'ụbọchị taa. N'ụbọchị taa. Nara ekele. Ezi Chineke dị mma.
Hallelujah. Biko, in closing, I got more. Ndị niile mara na ha ga-aga njem tupu anyị abịa ebe a na Sunday na-abịa abịa. Ka ha pụta ka anyị cheta ha n'ekpere ka anyị tie ha n'aka Chineke ma ha na-aga njem. If you're going to travel before Sunday, when we gather here again, please come and we will pray for you before you take your journey. We love to do that, knowing that our God is able to keep that which we put in his hands. My God is able, he's able, I know he is able, I know the Lord is able to carry me. Oh yes, my Lord is able, I know he is able, I know my Lord is able to carry me. Father is able, good-hearted, and set the captives free. He healed the sick, raised the dead, and us. My Lord is able, I know he is able, I know my Lord is able to carry me through. Yes, we know that our God is able to carry you through your journey and bring you to an expected end, an end of peace and joy and love, an end of safety and goodness and mercy and grace, kindness. Father, we commit these your children to you as they take their journeys to our homeland and to other places. We cover them, dear Lord, with the blood of Jesus, asking that no harm will come to them throughout the course of their travel. Blessed Lord, this is a time of rejoicing. We shall not cry, we shall not mourn, we shall not do anything that is contrary to joy. So Father, I commit my people to you as they take their journey from their homes to the airport, and from the airport to their journeys through until they get to Nigeria and to the other places where they travel to. Lord, I commit them into your hands. In the hollow of his hand, in the hollow of his hand, I am safe, whatever may betide me, in the hollow of his hand. That is our prayer for you, that you may be safe in the hollow of God's hands throughout your travel, throughout your stay in Nigeria, in other places where you go. In the hollow of the hands of our God, you will remain safe. And when it is time to come back, in that same hollow of his hands, you will come back safely. And we will rejoice that God, our God, has remained faithful. To him alone be all the glory and praise through Jesus Christ our Lord. Amen. So unto God's gracious care, protection, and keeping, we commit you. We commit you. We commit you. The Lord bless and keep you. The Lord lift the light of his countenance upon you, be gracious to you, make you the objects of his favor. And the blessing of God Almighty, Father, Son, and Holy Spirit, be with you all as you go, now, tomorrow, and forevermore. And the church said, Amen. Praise the Lord. Go in peace, go in peace, go in peace. See you soon. Ihe mere dị mma, ihe mere dị mma, ọlị lụrụ dị mma, ihe mere dị mma, ihe mere
echefu. Anyị na-enye gị ekele, anyị na-atụrụ gị mma mma, anyị na-asọpụrụ gị na iduru anyị site na mmalite nke ofufe ndụ a wee bịara ugbu a anyị na-akwado ịgbasa. Anyị na-asị gị duru anyị laa n'ụlọ anyị dị iche iche n'udo na ndokwa. Kwee ka ụbọchị taa fọrọ bụrụ anyị ụbọchị ọṅụ na udo, ịhụnanya na amara nke Chineke. Kwee ka ọ bụrụ anyị izu nke anyị na-abanye n'ime ya bụrụ anyị izu ọdịmma, izu akpata enwere, izu eje ayọ. Ka ọ bụrụ anyị izu onye pụọ ya bata n'udo. Ịhụnanya gị eduru anyị gaa ebe ọbụla anyị na-aga. Kpee onye nwe anyị ka anyị bụrụ ndị a ga-eji maa atụ ezi ihe. Kwara omenala niile na-ezighị ezi ya na ikpere arụsị n'ime ndụ anyị. Ka anyị bụrụ ndị hụrụ gị n'anya na ndị hụrụ n'anya ebighị ebi ebighị ebi. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka udo nke Chineke nke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu, tinyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Abụ mgbasa. Anyị ga-eweta ofe nri anyị nke ụbọchị taa na njedebe site n'ịbụ abụ 101, hymn number 101.
Onye nwe anyị nọnyere unu. Laanụ n'udo.